Azama ngono kinya mkambalo na mpokwana mo ofiko ke ja ngoma ya ko dawe ngwa de me poison bara mara ke ofika ngoma si tie kara ka wonde mbalo ka mbalo mande mo awo gbara ka mbara opa na iko na apa na iko ya bụ Igbo tise ko na mo gudue ngoma na udu na ndo na nganji nke Salama e mana o muro de mmanya na ngi cool ori ada ina kudu ka da wole ada cool special day e mana tata ka lolo nwa na house na emebe day tire onwa na ho uju oyokonu onwa na Malaysia yo nwa national mayor uju ya jukudiri eju yo tago yo na emekwe e we like ebe nwunye ano ya na dia bia bria zam Malaysia wom oruze ba ihe ndị ọcha hey nanto maybe gị mmanya maka na dị happy ogo ora happen na hit is hey na mara nwụ na eme hit e gara chọpụta ibia ngụchara obere hot a ba ya bam wani sini okay ora we were kwesịkwa ka ndị nwa ya tọkọrọ ụtọ ndị nwa ya zụrụ tena ọzọ ka go le happy birthday eziokwu ngwa ga ntị o dịkwa ka happy birthday anyị dịzi kịta anyị bụzire na nke onye nwe onye ihe anyị na-ekwu okwu ya bụ anyị na-asị ogologo ndụ gị happy birthday ọmụ nwoke ọmụ nwaanyị niile ga-amụ amụ happy birthday ọganiru gị na di gị happy birthday ndụ ogologo unu happy birthday anyị were agụziri n'ọfọ na-eji ana akara nkwa ya ebughị esi oke nwaanyị ka Chukwu mezuoro gị ihe ọbụla ibu n'obi ise na ntị ọchịchọ nke obi gị a Chukwu emesigoro gị ya otu a ka ọ dị ka isi wee chee ya otu a maka ịbụ nwaanyị mara obi dị ya maka ọ na-abụ ogele mara obi dị ya o ji ọgwụ iji dị ya a na-atụ ịbịa kedere anyị ọnwa na-etiri ọra ọnwa na ọhọ the national mayor the national mayor ọ gịnị na-ebe ezigbo mmadụ Malaysian branch ọ dị ka ga akọkwara m kwesịrị ka obigo ga-eji ya ga-eze ndụ ngwa amụ ya ipe ya bara ṅụọ nke oji na ya zara ya ụka ọ gịnị gịnị na-eme gị dị a wonderful ya mara gị mma national mayor echefukwara na nke a na-abụghị ezuru ọkwa ada agbapụ mmanụ ọ nwere ife bụ etinyekwe nke ọzọ wee na-aga ọfụma ife niile na okene anyị ka iju anyị esi gbaa anyị ọ nwere ife kọrọ ọnụ na-ekwu ya were na ndị ya ji ọkụ mmụọ ya takwa afọ